Alright, ladies and gentlemen, that's the live of Prince Makajapa. Great Prince of our time. God bless you. Okay. Ladies and gentlemen, guys, Lighter. You are sighted. Otega in the building.
Laja boy. Laja, you're too much. Laja in the building. Please, he can look at you. Laja, I see the Laja Nagi. Onye nwelu Laja na sebibu. Laja na sebibu. Laja na sebibu. Laja na sebibu. Onye nwelu madulu koja kuseje. Ai mawone koyo. Oine chunje dunu kabra. Onye nwelu moye we kusebu. Because we're the all right, ladies and gentlemen. Opportunities of the book. I kiss you. No opportunities. God bless you, sir. They won. I'm gonna you walk out. I'm gonna be the one. About to you're too much. 301. I'm back Nigeria. Ụfọdụ ga-ekwu na achala anya na wogbu osisi anya alizi ego si ego na osu ile de wilo ha chief ọgọchukwu na-edu eso ọgọchukwu na-edu na 301 sibiri milion wilo aja ọma na-asị gị daalụ ọrụ mana eziokwu onye ga-adịghị ụmụaka na-asị gị ahịgoro mana eziokwu ahịgoro mmiri na obodo nwanne agwa mmiri na obodo ahịgoro mmiri na obodo ahịgoro mmiri na obodo developer onye bụ ọnwụ ya na-eje akara aka in the building Peter Wanawe material ekene gị onye ọga na-ele mmụọ aka na-asị gị bịa kene ezi anyị mụ na nna m mmiri na ugwu ọnọdụ ebe nwoke mụ nwoke na-asị gị Loti waka mbele na lugu anyama na namo mama sese ngida ho Peter Wanawe honorable Abuja kaina wada Riche bakaina je anyama na lo mama ida Wanawe ga Dogi abi I must go back and slow down ga ba go ni da dem one oh by go to island cafe slow by go to island cafe the nigga what we need nigga all right Frank the billionaire Akadichuko Ese papaya Anyama wakame ese wakame nana Ese papaya ni Mima Lukolidani, where are you? You see that wagon you're done I sight you Celebrity Bacha, Onye nwelu Hozara. Ivanya megeje mato. Wow. Order chicken. Imaloda kemande koyo. Ayamama kiudoka.
Ladies and gentlemen, guys, I don't back up. I'm not going to see a matter. I am on your way. Shout out to Chief Dr. Sir Obi Divine. Shout out to you, Lafayette. Dino Razor Praise. Dino Shopping Stick. Onye na-azụta. If you ever do it. Ladies and gentlemen, that is the level of Eto. Accompanied by personal man, Malope, Eto, to excite you. Okay. Eto, watching them, Malope. Imalodoko Osodobi. Engineer Osodobi. All right, Chief Saharis. Chief Boniface. Must be a greeting. Zanzibar, Akaraka. Obati Fadi, Aliego. Tomsa Ifeanyi Seke. Solution. Onye wewe elu n'akaka ọgọ ọgọ. Onye wewe n'azụ ọgọ ọgọ. Arụda. Kanaka dị ebube. Na so we say. You take property. Silas, come. I said, why you want to live? Ladies and gentlemen, that is Onye